Bobby wake and everyone. Can I work and everyone catching has a I call a cancer. My name is Igbo culture. Culture man. You man and the man now. I know what's in Kata, you could basara a cook with him. Looking now, go what on like what on your mom. It's no man and drama, it's no man and a joker. Who say there's no power in culture? Who say that there's no good thing in culture? There are good things in culture. Depend how you do your own culture. Who say there's no power in culture? There's one video I want to show you people now. When you watch this video, tell me your mind. Tell me like your own opinion. Who say there's no power in culture? There's power in culture. Real power in culture. But I also know that there's God. There is a real God. It's God that creates everything. So we Igbos who do our culture a normal way. So there's one video I'm going to play now. So that video will let us understand there's culture. There's power in culture. For those who say there's no power in culture. Also in power in prayer. Which me I believe there's power in prayer. If you're really a man of God. The same power, there's power in culture. If you're really Igbo or tradition. Let us watch this video and see by ourselves. Thank you. When you are watching this video, please share this video. Igbo Ayaya. Gwe ji maka abia Igbo Ayaya Igbo bịara tata ụfọ ọyịrị na ọya abịa. Ayele chawo no ka ayele. Tata ba na alo. Dey the cosmetic dey na alo. Ọya abịa. Ayele chawo. Igwe inu nwe okwu. Product dị iche n'iche. Ma product ahụ na-ekwu ka gị bụ mmiri bụ nne nwaanyị merie enye ka ọ baa n'abịa. Okwu bụ na product nwa gị bụ Ayaya fine. Anyị eyuzu uwe. Anyị bụ mmụọ yuzu uwe. Ọ bụ na ọ dị mma. Na nwoke niile yego ogolo product a. Nwaanyị yego ogolo product a. Ma ọ lesizi na onye ọzọ elekọrọ. Na ọ bụ na product nwa ọ gazi abịa onye ọzọ ejikuru onwere onye ele nke. Onti nye nwa lesie nke. Na onye maali mma amaliwo mmụọ. Ba amaligo mmụọ. Ba ma ozi ba ya na aba ọ na mmụọ. Wegwo na-abịa ka ọ sị ka abịa zụbalịa. Abịa zụbịa ebutenye agwụ na-ebute ọzọ. Ọ gwa gị n'ime anya olili gị lue na anya ya enye gị evi. Arụ ọzọ gajitekwe olugbo ọzọ nye ya kwesịkwa gị evi. Ọ n'ihe ọ gwa gị. Ka product ya baba ndị amosu dị na amosu nwoke amosu nwaanyị amosu ụmụnna amosu obodo aka ya dị na ya ngị gbuo onyo osinenu mosina ọ sị na ọ nwere onye ya ma nke onye mete ya wuli isi ọ na-agwa gị bụ igwe wasị na ọjị nwe ka nji ike wee na-agbawa ọjị ka product nwa ji ike na-aba abịa ise nwoke nwaanyị sị na ọ ya mere onye ya eji anazili mmiri ka nji ike na-agbawa product ka product a ji ike were ọsịsọ na-abịa ya nchikwa ọda ka etinye igbe na ọjị adị ya ihe ji product anya gbara ọtọ n'iru gị Igbo olu anya ka product ma dị ihe ndị ya fancy
Karena aku belum ngerti kau nama. Benye, eti ọta ko benye. Bon, então, you know, c'est ici. Et ça. Basi ke jeme ti aka no bi no le go. Obago. Basi ke. Ti aka me ti no bi no obago. O ife kwu ka na-eme. Ugwu Ayaya mmụọ ọ bụla ile na nke Igbo Ayaya ka anyị nke Igbo Ayaya a na-aga ọnele ọ ife kwu ka a na-eme. Igwe onye obodo ebu. Gbagbo ebi chọkọ meli gị. Kere na Abia State. After now, what I'm doing, I'm you know where? Who will get you? Get your car, but I'll be a point of where. More lava on our nine until I be a Cuba. You don't like it down, no, you can't be a point. Now, I hear down, no worry, oh, yeah, man. Nakaji, he can't tell you about a lot on you. Home walking about your car. I will not buy a Cuba. We don't put your dap. Oh, about point of one longer. My back was over and I am wrong. Wala na kabara man na ba na ya ko ni
Asị m na ọ ka akwụ ụgbọala kwụ ya na-eke kwụ ya na oyi kwụ ya na kwụ ya na mbụ ihe anyị ji ma ebe akwa arụ ya ọrụ ọkụ ajebe dibịa si aja akwụkwọ ochi ejebe fada si aja akwụkwọ ochi ejebe ebe prọfet si akwụkwọ ochi ma ba akwụzi ya ịrakwana ọ bụ akwụ anya mana nke polisi akpọjezie ya ebe dị menụ mmụọ na-apụ ọkụ dibịa nwekwa n'ife shi nne dibịa ji eje ọgụ kakwa nkodo agụba ịmalụ ọ bụla ile ọ ka ọ dị mma ka a na-eme onye jiri ụgwọ ya kwụwa ụgwọ oji bụ ọ na-aga kịta bụ alụsị na-ebu obu ọkụ 247 na ọkụ na-enwu na ya mechọrọ ọkụ nwere onye mụọ ya mbọsị a ya enye m ọda ka nje die ụnụ ncha ya ejikwa anya ụnụ fụ ada egburu ya ọkụ ka egburu nọọ imetụ ya ọkụ ka ịtụpụ ọkụ na na oke enwula ọkụ ịghọta n'one idi uwe ọkụ odogwu odogwu ọ bụrụ ile ee onye nke a tụkwa na alụsị ya taa alụ mekwa nke bụ eziokwu wagaji awụrile iwegodem dị ikpeazụ a anyị a na-egwukwa n'egwu enwee ma efe nkogheri a na-ete nkogheri n'akwụkwọ ịkọsị ọdịbeghị gbasa adị m ndị na-abịa azọrọ ndụ abịa na-azọrọ ndụ ife a na-akawanye mma ọ ka ọ dị mma ka anyị na-ekpere ụmụ Igbo aka m adị ọkụ enwekwo nke mme mmụọ nke ahụ nke na-ebu ọ na-ebu obu ọkụ n'isi 247 ịga di ya ife ya ọkụ ada anyụ na ya anyụ maka chika jiluo di ya imetụ stret kọtụa ọkụ ada anyụ na ya anyụ imetụ ya ọkụ ka ịtụpụ ọkụ ka agbara ọtụ ọkụ na-agba ọkụ ka a ka ọ na-agba onye ọbụla ji gị ụgwọ tere ọkwụa gị ụgwọ ọkwa dị ụgwọ n'oge ma anaghị azọta ya ọkwụghị ya n'oge ọnwụnwa gboo ege ntị mmụọ dị alụsị dị gị na mmadụ mebizi ife eji agbalụ m mbụ ọkwọ ọ na-egosisi ebe a na-anyụ ndị na-eri ego ndị mmadụ ịkpakwu ọkwa ya ka m ji bụrụ ajọ mmadụ mmadụ jide ya ụgwọ ije ebe a suo ya supedie ịtụbalụ nwaanyị ego nyesịa ya ego dị gel eri ego si na ọ nwere ife iyi eme n'ilu ozi level ya na iri ọrụ level ya na onwe ndị ọ na-ene anya ata ka o risi ka ego wee sị ka m chọọ ebe a na-eme ụdị ndị a ife ọkwa ya ka m ji bụrụ ajọ mmadụ na ọ nwekwa ife ọzọ mme dị ife ụnụ fụ na ịnụ ya ọ ka ọ dị mma ka ị na-eme ọ bụ na ife na-eme adịrọ ya mma ọ gbasara ma ọ dị m nwa mma ndị otu ọ dị m mma mma na-eme ya ada m eme ya ka ọ dịghị mma ọ ndụ ka asụ ga-asị na onwe ndị nsi na ya anapụta ọ gbasakwụ m ọnụ ya na-ekwu ngwa shiebenu sendebanu love shiebenu ka anyị na ụnụ nekwa anya awa pure water factory ka na-arịwanye oge Ayaya water factory adị ready ifeọma na-eme ifeọma a na-ekiri mmụọ na mgbada Adaeze dị alụsị vidio aka ma ịga dị ya gbaa ya vidio mana obere oge ọ ka ya abata ihu akwụkwọ ịma na m nwa ada anụ ntị ọ nke a na-ada eme ka m na-eme nwa ife ihe n'ime iwe were enye gị lokeshọn be m ịbịa be m ka nje igwe nọ vidio nwefe ụnụ ya agwa igwe chee na o mesịa vidio fọ na igwe nọ vidio
onye ndị na-akụchi ego mmadụ nwee ka ịchọ awa na mkpọrịta nke bụ eziokwu mmadụ kale ogene dị techie ya white onye ọbụla aka ya dị n'egie ya gbuo egbu gbagbu unu na-ebunu gaba ihu mmụọ Ibesikwa ya ike so nwetazi ya okay n'ọkụ ya nwụkwara nke danụ gaba dama ebe baba ya a na-agwọ n'ele dakwuo ihu nna dakwuo ihu ị na-atụ mmụọ egwu When I go to the work and the almost Diego Dalite. I'm not going to be now, but I almost need you here. Over here, on night here, you could jay here. I have to do one. Otu akọd. Konya rap here. Business of normally, Kogaria. Omeneke Kogaria. Omeno yi Kogaria. Omena Kogaria. Omena Kogaria. Omena Kogaria. Omena you Kogaria. Omena to Nyagaria. When you now was what I was my catching to know what I can have. Now I'm not yet done. Otu akọd. You can't get about what you're just when you can about what you're Susan about what you're and you lose echo. You can't see about what you're can. See to about what you use echo for your dialysis. Oh, you don't put your duck. I don't know when they will keep out. No one. I think you want dialysis. You can't remember now. Otu akọd. Oh, who tell you on your way? Oh, who are you? Ewu na nwoke nwaanyị si na ewepụrụ aka gbuo ndị ji ọgwụ na ama ewepụ aka gbuo ọdịbacha ma m na-ekwuzie n'oge Hoi.
business ọbụla ya tiela aka ka ọ gaa ya. otu a ka ọ dị. Share benu, share benu, share benu. Ị na-comment ise, ị na-eshare, ị na-comment ise, ị na-eshare. Nke bụ eziokwu. Na-comment ise, ị na-eshare. Ọbala abasikwa na na ndị agha arụkwala ọrụ taa aka kakwa nkuo mesesikwa ife atụde mmadụ kakara more people ka na-enubata ka echi dara ka ọchị m akpụkpụ m Chidera fochisie ntị chemu. Okay. Ogazigo. Chịtalụ m ife m na-eyi n'ọkpa. Ọ resa na moto. Ọ ka ọ dị mma ka a na-ekwu. bịa bete aka n'obi rọsh ya nụ n'obi ya ka m kwuru na atụrọ m ya akwụ metụ n'obi gị nu igwe Ayaya ị nwere ọgwụ ogede ife nke bụ eziokwu a na-agwa ọdele nọmbịa kpọba kịta unu kpọọ nọmbịa ọ na-ama nweta nwunye maka ọ n'ọlụ and again nọmbịa onye ọbụla create page ọ fake ọ wayo na-ege ntị ebe ihe enweta nọmbịa bụ na page Iwagaji or na this page Okongwu dibia derisi this one my page is 140 something thousand followers 44,000 ka ọ nọ kịta mana ọ ya aba 45 echi failing to do so on the wayo and then na-akpọ video call so ige ntị so ege na ntị na-akụghị